Chukwu mere nwoke isi mezie nwaanyị onye enyemaka nye ka back tire mezi overtake front tire the car with somersault. Mmadụ ya ajụ di ka na-achụkwa di onye ọzọ maka mgbe ị nọ ọrụ 6 months 1 year ịfụ na sexual urge is a natural occurrence. Enwere nwa okorobịa ya eji wee bịa maburu n'ochie moto dịka gị ị na-edinegharị ụmụ agbọghọbịa na-emegheri ụmụ okorobịa na-emegheri oge nwakwu nọ na di kama iyi enwe patience. What your mother endured you refuse to endure. What your father overlooked you refuse to overlook. Unu were okorobịa ụmụazị abalị ntọ marriage jide marriage ghasa. Marriage wey God give me na me use my hands scatter am because of group of women friends. They call themselves one club. When I came to Germany, I wanted to stay on my own. Okay, my husband was even the one that was like, you are not making friends. You cannot be a one-man squad. You cannot be isolated. And I joined this one lady when I said, come and join our group. That's why I can't join this group. Yeah, people, all of them fighting their husbands like this. So the thing entered my head. I will not lie. He was a good man. I married a good man, but my head was scattered because of these women. And don't wait, I know yesterday, me and my friend. Na keye meziri marriage si jaga saziba na this is too much because some we group I know ne yeah bo in the Nigerians here. So every day new case, and the cases in China it doesn't have weight. No, when he sit on so now see even me when I came a woman quite like until all of that same neke can see maybe and say no dim patarom or same. Na dey mekwa ihe di na Europe na ọkwa menanje na local government je say ha na dim na come here or anything then na ya gbasai then na nolo so na mma na enwete more money. Na 1 minute I'm telling you. Onye na-enye ga advice ya onye Igbo bai. Onye Igbo bai and though like a matured lady like her. This man on one of the day na enubatu bia na my car no n'ime garage mo ka mbia were ihe. This man no na ebe akwa. Ọ nọ na ebe akwa. Mgbe gba ya ọkụ si ya, sit down. What really happened? This man agwa, I've lost my home. She chased me out from the house with police. I lost everything. This man kọrọ m akụkọ. Gwa m ka o si kpọta this lady America. Zụọ ya na school n'obodo a. This man was telling me, was crying. The thing touched me. I touched him. I said, if you want to verify all this story, you don't need to ask any other person. No one will never have one in Nigeria. What really happened? How many times the guy members that they are traced the guy, they are told the guy, they are told the guy, they are told the guy. The guy said, so many times. Now the problems in Akawanya. Ma call na na comment section sigi na ije dia de gem awo onyohi trace eni ankoma ida na awo onyoshi o ya wuru ndị digbakwa ọkụ ma ndị na-enweghị nsọpụrụ for nwunye ha. Yes, because onye ọla nọ na right sense ya de dele anya ị na-alụ di na di gị isi oruru nga gị n'ụda egbe uche agaghị atụ gị because onye nwe gị nọ nso. I believe na before adabagbuo gị di gị wu at least stand as a man, defend go di gị. Can't you go by the side? Practically, working with a Benesoya. Working with a Benesoya. So, Hapuria, okay, I'm not even a swaka no Subana. I want to get Musa Bapota. Why you get one in my room? On a wine, I did a palon left him. And swaka na door. Why you got what a toilet, but share toilet. When I'm working at Gamano, oh, so come rain by that time. So, why do you want to take that responsibility? Why not allow him to do his job as a man? Why not submit under him? Why we go ginaya? Why you not submitting under dia? On ulterior motive. Why you will not ego? When I not be aka DJ. On ulterior motive. Kiri kanjina guni ha. Ihe na mwetere n'ụwa. I submit him and and he makes sure no one will adima. Including umunnem. I'm last one out of 8. Umunnem na wosara nefrem boa. They are watching me as I'm talking to you. Yes. Ụmụnne m ana m ekene onye ọbụla asị m ka ụbọchị taa mara onye ọbụla mma nke onye chinya zelu ife ọnụ ị na-eme dị mmanya gazie elu gị. Aha m brother Paul Chigbo.
ihe a anyị na-anụgasị ụmụnne anyị na-ada ekwube enough a whole lot of ladies ụnụ na-anụsị ma ndị na-divorce ndị na-abroad ya na ụmụazị achụ na nwoke embarrassment sọsọ maka na ego bata nwaanyị aka ọkwa nwoke kpọgotara ya o meri ya akwụkwọ zụọ ya na nursing. anyị anụgo in fact ozi daily and the contemporary slogan, daily vocabularies, so ọ bụrụzi news. mana oven chọrọ ka m gwa ụfọdụ ụmụ nwaanyị ịma nọọ ego na ike ọchịchị na-ewepụta karakta mmadụ. onye kpata ego ama ka agwa ya dị. enego m ọtụtụ ụmụ nwaanyị ndị a na-emebe ife a mfụ na enwe ndị si from abject poverty enye mmadụ ife karịrị ya na obu oyi isi ọfụ ụdị ego ọfụbụghọ na generation ya nna ya onwere ọnkụl ya nweenụ onye nwa na-ebute ụdị agwa efu ebe a da-akparị nwoke. mana enwe whole lot of things a na-eji ebe a tupu ewee je abroad eruzi abroad efu ebe a na-agba nwoke ụla ịnụ na ị nwere right ịma one ka ọ mara gị na Nigeria here. When the going was good, one ka di gị ma gị kedu scars kedu apụ oboro gị. ekwuona m ya na nwoke na-etikarị nwaanyị ife dị irresponsible. There are so many ways to kill a rat. ị bụrụkwa nwaanyị attempt na nwoke maka temperament onye ọ na differs. ife na-afịọzi kịta bụ divorce ekweena maka ndị isi ojii wee mee law na ịchụrụ ana di gị na obenata ọtụtụ je na-withdraw the divorce letter ha bụje na tribunal. mana ofe chọrọ ikwunu Equatorial Guinea panya nwee ndị be anyị na-apanya wee fuo. a na-aza afọ Igbo na panya, a na-eme omenala Igbo na panya, mana ha enwere ike itrace the ancestral home. ha enwere ike ịnatanwu Naijiria kịta asị na ebe a ebe nna ha na-ana Igbo ọ bụrụ ndị furu ọhịa. ka ngwa ụmụ nwaanyị niile a na-divorce si ndị di ha ma nwoke nataba Naijiria eju na ịma anata gị na ụmụazị ife ibu n'obi bụ na ịnwụọ na aya eni gị ebe ahụ cemetery ndị ọcha ụmụ gị ahụ efukwana ha mee trace kwa their lineage. and ebe o si ka njọ bụ na ọtụtụ n'ime unu na-eme ife a amarọkwanụ the implication ọ ife njichọ ka nkọwa destin. enwere ụmụazị nọ kịta anụ m na some people na trace their route to Ghana na-ewere Ghanaian passport ịghọtago citizenship. efu na emecha ebe mmadụ si wee bịa dị mkpa. a na-asị gị son of the soil na onye abụ na o puru epu nọ mpuru mpuru ka ọ bụ. a na-asụ ya n'asụsụ Igbo. nya ka ị chụrụ di gị kee maka aha nna. what is your father's land? Where is your father's land? What is your father's name? ọ maka ndị na-emekwa ma gender equality, ndị na-eme feminism. o nwere nsi wee taịpụọ ya gwa ma media team ha taịpụọ ya ị na-eme feminism ọ na-eme gender equality. ọnwụ na-enwekwa bride price jee kwụọ groom price maka ebe a ka a ya ebido. nwoke weta ego akwankwa iweta 50%. ego wedị na-atụkọ ha nche ọnụ. ọ bụrụ nwoke tawa afọ tacha afụ ma ego n'isi gị bịa kpọrọ gị be nna gị na-aza afa ya ibido gender equality. ịma nọ nke ife ọjọọ ka anyị na-ebu ụzọ amụta. anyị nwere tradition. ụmụazị ya emeta trace ebe ha si idebe ahụ na you have arrived na ịnọ ego na UK o nwerozi ife na-emenụ na gị na ụmụ gị anọkwatana to hell with Nigeria, to hell with ndị be di gị ịkwụrụ ọtọ chenji afọ ụmụ gị ọkwa gị nwa ka ọ ya agọ. ụmụazị a mechaa chọpụta na ebe ajọ nne abụọ gị ọnụ afọ na nwatakịrị jee nini jee bụọ mama ya ọnụ na ya adịrị ya na mma ebe ọ nọ n'ụwa mmụọ. mgbe o ji wee chọpụta na ọmụ eme ya bụ katakata ha mere inherit malice. yes, ha just na-etonite full enmity. mama ha nya ngwuru niile ahụ efuru na-enwu ọkụ. ọ ka mama ha nwụchara ka ha chọpụtara ebe niile dajụọ. nke ada a lot of things ka e deprive ha. nke ada wee jee nini si mama ya na ya dị nata. imagine ịbụ mmadụ ọnụ mgbe ọ nọ na grave. ọ na inwero peace n'ụwa iwe nwe peace n'ụwa mmụọ. ị na-azụ ụmụ gị chefuo na nkịta nwaanyị zuru na-eri akwa. very few women nwee wisdom nwee ike ịzụcha nwa ahụ wee baa uru. enwere ife nwoke na-arụ, enwere ife ebube nna na-arụ. ebube agụ na-eche agụ. ewepụ nwoke ifu na enwere ife nwoke nọ. mana ife ụfọdụ n'ime unu ada agbakọ no one way traffic understanding chicken brain aka unu ji na-agbakọ ifuru na-agbakọ ndị na-eme ụdị ife a. emechazi ụmụazị ahịa ama dia root. ma na oge ebidoro n'ụgbọ ọgụ na Ukraine onye ọ na-agbara ọsọ chọọ be nna ya. hapụ na Russia bịa nọkwata ife atụ na Moscow ụbọchị a. ọ bụrụ na ị relasị na irugo na Russia nwerozi ife na Nigeria eme ị neutralize otu a ka ị esi nwe chefuo gị ya lineage aga.
so otu a ndị Igbo ru na panya were enjoyment na panya Equatorial Guinea wee nọrọ ebe a chezọọ their ancestors, chezọọ their ancestral lineage. Otu a ka ha si wee gaa ha nwụfuo bụrụ ozu cemetery. So ka ụmụ gị esi wee trace their roots. O nwere ka ọ dị ka US ije kịta ma UK ije kịta na o nwere ife mekwa ka ịnata Nigeria ọzọ. Hapụ na ndị Israel nọkwatara. Ife a na-eme na South Africa dị xenophobia, ndị be anyị nọ na South ọtụrụ anya, ma ndị nugoro nwaanyị South ma ụmụ na South ụfọdụ gba aka wee nata. Ife uluti na a na-eme na different shopping malls, nwaanyị South a gịnị ya na-abụ na-agbarịkọta ọtọ na-atụ ime na-amụ nwa, ọ bụrụ nwaanyị nụrụ anụ ka esi anụ nwaanyị mana onye mba ọzọ ịfụ na ọkpọ nwa ya wee nọdụ na trọst ha ọbịbịa na Nigeria na ndụ ya adịghọ safe. Ịfụ na awa anụ ọjị na ọgbara one, ịfụ na o kwechiri na witi ụmụazị ọjụ na gị nwa bụ nwoke. Otu a ka ọ ya adị onwe ọgụ ya dakịta gị nwa bụ nwaanyị achọba ụzọ. Ịfụ na no place like home. Ọkwa ịfụ generation a ifuru na-eme na ụdị nka ndụ a na-ebi nekwa mmadụ ya ajụ di ka na-achụkwa di onye ọzọ, maka mgbe ị nọ ọrụ 6 months 1 year ịfụ na sexual urge is a natural occurrence. Enwere nwa okorobịa ya eji wee bịa maburu n'ochie moto dịka gị, ọ maburu gị ma anọ time ka ị na-ewest. Oh yes, maka ọ ya anụ gị anụ ịchụọ di gị. Ụzọ eji nwa ada echi ife dị na nwoke gụba gị ịchọwakwa nwoke ọzọ, finally emechakwa isetụlụọ na ịbụkwazi side chick, mbụ nwunye mmadụ anụrụ anụ to a married man. Isi m na isi zugo oke. Ife ji wee na-akọwasị the implication all these things ka unu mmadụ ife unu na-eme na ị na-erijeti di gị mgbe ụmụazị ya emecha chọba nna ha. Go and check most ladies, most children, ha tonite ha jụ who is my father. A na-eji ya aka ọnụ n'obodo na onye abịa bastard. Nna ya onye ji aka ọnụ na skuul mgbe ifere na-eme mmadụ, oje jụba mama ya ebee ka nna m nọ, who is my father. Onye na mmadụ na-enwe adreesị. Ọkụkọchi ụmụada efe enu ya ka ya chịrị ụmụazị nwoke pụzie inwezie da liberalism, inwezie da full liberty ị na-achọ ịpụ mgbe o ji sọ gị, ịbata mgbe o ji sọ gị, ije rụọ night shift ime efesọ gị nụ. Ụmụazị a na-eto ka atụrụ enwere onye nche. No father to guide them, no shepherd, no leader, no pillar in the home. Ọ ugwu nwaanyị bụ di. Men ought to be responsible. Mana ọ bụrụzi iru abroad yuzuzie law maka na nwaanyị nwere upper hand karịa nwoke, iwere ya kwụrụ ọtọ, turn yourself into a dangerous weapon against your husband. Ịtọment wazie nwoke. So many men are homeless today. Idebe ha na ihe enwe peace of mind. Onye na-asụ akwa na akwụ aka ya. Ife nji wee chọ ka mmanya okwu ọnụ na-eke unu si ebigharị ndụ, a na-edinegharị di, a na-amụgharị nwa. HIV sọsọ last year 2025 ọkwụrụ for the indices una for the record 1,225,000. 1 million na Nigeria, 225,000. Sọsọ Lagos dị gas nọ last year. Lagos amamonias Lagos bụ 10,000 something, Anambra State ka 4,000. Ndị butegoro ya ebute last year na-ekwukwa ndị bubu ya tupu nke last year. Ahịa ekwu ndị bụ tupu nke last year ka oke 1,025 ọ dịka 1,025, sorry 125,000 I think 102,025 butere ya. Multiply godo mmadụ na ha je dị na-esi ofu onye ịda with condom or no condom, maka condom ide ka mkpe o nwekwara microscopic hole o ji pass germs, o ji pass STDs. Oh yes. So ha ncha dị n'ofu onye ọkwa multiply times 2. Ha dị na-ekwe ndị ha dị na-ekwe ọkwa otu agwa. So efu na chi na-efu ọ na-abawanye, it's not reducing. Agwa ozi pọpụ na-ajụ ị na-edinegharị, ụmụ agbọghọbịa na-emegheri, ụmụ okorobịa na-emegheri. Oge nwakwu nọ na di kama ihe enwe patience. What your mother endured, you refuse to endure. What your father overlooked, you refuse to overlook. Unu were okorobịa ụmụazị abanye ntọ marriage, jide marriage ghasa. Ne nọmba Rivers State 6,000 something, Lagos 10,000 something. Otu ndị butegoro ọrịa mmịnwụ bụ ya ebu so last year. And onye ọ na-bute ya sị na sọsọ ya marịa. Otu a ka o esi na-eke free. Apụta n'ịntanetị a na-eshake all the shakables.
ife a na-afụ anya na-emegharị unu anya ka efe ịlachata n'ike ite ose ya eji afụgbu gị ka efe igenugo sofa kịta di gị anọrọzi gị na ụmụazị nọ ọṅụ gozuo n'oke ọkwa ịfụ na enwe gap enwere vacuum ịfụ na enwere ebe ị na-idi nwoke ịchụọ nwoke ịchọba nwoke onye ka mma n'azụ kedu onye nwere mgbawa azụ a sị na m eji ife anya ndụmọdụ maka so many people na afụ na-emefe ndị afụbere ego ịfụrụ a na ego karakta ga-apụta aka dị bụ nwoke mma achụzie n'ọrụ ịkwụrụ ọtọ gbanwee so ego na-ereguleti ndụ gị onye ka nna gị nwee kedu ebe steeti ya dị onye aka dị mma nyakwa nna ya na ọbụrụ dị ọkpara gburu ike esi na akụnụba nna gị mee di gị fọ ya bụ so women are doing it ego bịara na irriject your husband mana mgbe ego dị ịbụrụ oriakụ ịbụrụ ọbịageri akụ ịbụrụ odozi akụ ọ dịrị anaghị n'aka i were nwoke mee slave nwoke Chineke mere isi ime ya onu irigoro n'isi onye ji ụtụtụ wee rigo n'oche ọgaranya ogbenye ka na-eche ya n'uhuruchi ọ ka ya ritu oh yes onye ogbenye na-eche n'uhuruchi o were ụtụtụ je mago n'oche ọgaranya ọ ka ya ada maka oge ya erubere Chukwu mere nwoke isi mezie nwaanyị onye enyemaka nye ka back tire mezi overtake front tire dị ka wi somersault n'ezie ka ụmụazị na-ebi ndụ ka ndị nwụrụ nne na nna njem mmadụ na-abụ na-agbaji aka nya ka ịchọ ka i buru sọ gị maka na ịfụrụ ego ịgụrụ nes ife ọsọ gị nwee abroad ị ka bụ second class citizen mgbe eze amụghọ Joseph bịara ụmụ Israel tara ahụfụ a day shall come ifu a particular president ma policy ya bụ etinye onye ọ na-achọwa be nne inwetago green card inwetago nke a ọ na-ebughị isi everybody around you abụrụzie tissue paper abụrụ footmat ma nwoke nụrụ gị anụ tụwarụ gị ma ị mụtara ya ụmụ mee ego kpọpụta gị be nna gị ya ka imecha kwụrụ ọtọ gbaa ya boot ifilu na ị nwere ịdị immune by the government obodo nọ na ya mana nsogbu adịrọ a sị ka nye nkụzi a so ọ bụrụ na ị bụ nwata ọwụ na mama gị so na-edu gị na-epenti ya fada evil nna gị dị njọ enwekwa rut ebe isi enwere afọ ị na-aza ewepụ gị fọrọ m afa nna gị ifukwana afa gị efukwana maka ọ ya adịzị ka amụrụ gị n'ime nnete ọ ya dị ka ime mkpuke ebe a tụtara ime gị ask your mom who is your father maka ịbụrụ nwoke isoro mma gị na-agba egwu a emechakwa ị ya abụ nna ịbụrụ nna nwunye gị so na-akpaso gị agwa ka ọ ya adị nwoke na-epu epu mana nwaanyị na-abịa ije di onye bịara abịa nwee ike na-ana trace your roots don't let your mom to mislead you ọchịchị emerụ nwaanyị ka ọchịchị ha nwere deliver all very few na-achịta ife nwaanyị nwee ike imewe ichekwa ezinụlọ but men are supposed to lead maka ife nwaanyị furu wee tie mkpu akwa nwoke fụ ya ọsụ ude mara how to handle it ka anyị si n'ife amụta ife zisa n'ihe onyonyo aha m brother Paul Chigbo ka anyị mee ka echi kata mma ka emesịa nụ